ezi oyi nwoke ịma na otegokwana ọbịa na-enwedu na mma ụtụ bịa chee nụcha n'ime ya maka na ọ bụ maka ụtụtara ọbịa ka ọbịa na-enwe ji dụba na mma adụmma ochie ọgwụ ya ka nnụnụ ji ebe n'osi gbọrọ nkụ igwe plọs odegwu ọ bụ iche ogu nwa na nka na ọkwa na-ekwu obere nwa ndị ji eturu ga eziokwu n'isi na ọmụ na-ekwu na ugo characha enweghị ojuju o ji awụ ụgwọ eziokwu ma mekwunye nnagbu ọbụla ndị ichie ekebe ma ọgbọ n'isi dị na abụbari m onu m igwe plọs odegwu oyi nji aka njeri metela onwe m ekene m ogo We are going joint dedication of our own son. Our joint dedication. Really to the sky. All of us. Yeah, we joint dedication. When I wonder about dedication, you can never give birth to a child without fornication. All sorts of it. Jojo odegwu obere nwa ji ego oyibo were gbara atụ ka ifu wee dịrị ụmụ ogbenye mbe onu m okenye gị asị nna oji adịrị gị mma jojo asị ndị na oji adịrị gị mma nkụ iji eko ya kana kwara gị odegwu nwoke na mekene eke ekene lekwa anya ka m gwa gị ibe maka na onwe nke ị ga-esi wụrụ dibịa ma amoosu anana mma onye ekwedo omume ka njụwa jojo onye ọma asị nna oji adịrị gị mma nkụ iji eko ya kana ibuo n'iru na ihe ebute na ibe ọma ibuo na azụ na ibe ọma sokwa ọchọ m ka ọ ga-eme gị n'elu ụwa ọdachi onye ọbụla sị na isi gị na-awa aja nke ego ọ ga-eji chụ na-alụkwara ibe onye sị na ije a na-aga n'iru ya na ọda ebe ọ nọ ka ị na-aga bata maka na eje anaghị isi iche ọkwa nne odegwu onye adịrị gị mma onye sị na ndị ịdụ adịghị ya mma ya bụrụ ụzọ nwụọ ọnwụ ka ọ bụ ka ọnwụ si adị nwanne m onye adịrị gị mma odegwu nwoke ọma gọvanọ ekwentị ka m kene gị maka na enye m agara gị ọnwụ gọvanọ na ịbụkwara nnukwu mmanụ